na-abịa chetegokwa ka uziwe ma na Orugo TV ụmụakwa n'afọ makwa mbụ nke m jikachi azụ Jennifer anyị nọ n'obodo ebe a na-akpọ Obodo ebe ọha gbapụ na ụmụụka ebe last week ebe ị nọ mgbe ahụ a nọ ife nwere onye ọya wụ eluzuru m ndị mmadụ na ihe emeli ewu ndị ilo bata mana ya wụ ife ya dị na ọdụrụ m itinye ọnụ ọ dịrị mma nkọta dọọ mma nkọta hoha ọ dịrị mma ide lota ọ na-agwa ọdịva dọọ mma ide lota na funani onye ọbụla ihe gbasara ịgbanụ agba maka ndụ akpọkọlụsị ọ na-ewute ndị mmadụ nwedị ndị chọrọ icheta ya maka ya just chọrọ ya ka ọ gaba mana nsogbu adịrọ. May their soul rest in peace in Jesus' name, amen. Okay, thank you.